Ndị be anyị mma no biko eji m obi aṅụrị bịakwa na-akọrọ unu na nwa m nwaanyị win scholarship. Akọgo m na peji anyị bụ Classic Match, kọkwa anya na Classic World. So ka m bịakwa kọrọ unu na Igbo Class World maka ọ bụkwa maka Igbo ka o ji wee nweta scholarship ahụ. Ịma na ndị ọcha gwara anyị si anyị na-asụrụ ụmụ anyị home language na fa na-adị intelligent, fa na-adị talented, ma fa nwee double language. Si anyị edinaikwa na ụmụ anyị our language mgbe anyị na-eje na child center. So wee nụkwu ya welie na-aga tupu fa agwa m ya, di m agwago m ya si na anyị ama nsụrụ ụmụ anyị bekee n'obodo ndị ọcha na fa ga-amụta oyibo maka fa nọ n'obodo ndị ọcha, ka anyị sụọ Igbo ka fa nwee ike lụọ ụlọ, ịghọtago. So bụọ fa afọ Igbo. So anyị na-emekwu ya tupu ndị children center agwa anyị di m agwago m ya, ifugo na ụmụ nwoke ma ihe di gị gwa gị ihe isi ya yesa maka ọ na-afụ fichọ. Nwaanyị anaghị afụ fichọ, ọnya bụ na yara adị na disrespect dị gị. So ọ bụ ya anyị chee n'okwu asị, ọ bụ ya ka eji ekpọcha rizọtụ ewee si na win go scholarship award, ewee nye baji nyechicha enyi, wee nye special tie, wee si na fa ga-agụ akwụkwọ n'efu na akwụ ụgwọ ọbụla kọpọ sisi. Ọ bụkwa scholarship nke a na-abụ abịa akwụọlụ gị half, si gị kwụọ half, mba full funded. So ndị ọzọkwa nọ na mba United Kingdom, ụmụaka ndị ọzọ fadị 7 win telie. So ọ bụkarịkwa ụmụaka ndị mba Zimbabwe, Ethiopia ma ụmụ ndị ọcha niile. Ọ dịkọ ndị ọcha na-abụ nọ na ya fa wee kwụọ ndị ọcha niile hands down, ịghọtago. And fa ga-eji ezigbo university like Oxford, Cambridge. So ọ bịa ka m jisi ka m bịa gwa unu ka unu jisi ike bụ ụmụ unu afọ Igbo wee sụkwa alụfụ Igbo na ọ dị mkpa ịfụrụ na ihe ekwuru eme unu afụ gị. Ụmụnne akọchagolu m ndị peji anyị niile nsikwa ka m bịa kọrọ unu. So ịma na a na-abụ mbịakọchala unu ihe unu mice right, unu anaghị hit like ma ọ na-akọmentị, ọbịa ọ na-agwụ m ike ya ka m ejire na-abịa na-akọrọ unu ihe, aka m abịa na-akọrọ unu ihe tara akpụ maka ndị peji ndị ọzọ ahụ Classic Match ya na Classic World. Fa na-ewetekwa ọkụ nkọrọ alụfa akụkọ, fa na like ya like eju ebe niile ma kọmentị. Mana mbịa kọlụ unu Igbo Class World unu gbachi m nkịtị. Ọ bụ ya ka m eji ekwe abịa na-akọrọ unu akụkọ a nkọrọ unu kịta. Akọchagolu mmie ndị Classic Match kọlụ fa Classic World. So nsị ka m bịakwa kọrọ unu na onwe ka ọ dị na m akọrọla unu ka unu mụtakwa, ịghọtago, ka unu nwee ike wee litekwa elele anyị lite, ka unu nwee ike practice bụ ụmụ na afọ Igbo sụọlụfụ Igbo fa enwee home language ka fa wee dị talented, dị gifted, bụla exceptional. So maka research prove. So ndị ọcha gwara anyị ya anyị mee ya ọ dabala anyị fugi ya ka m jisi ka m bịa gwa unu maka obi ebele obi nwanne ka m ji bịa na-agwakwa unu Igbo Class World. Amara m ihe unu ejire ịnwago na-agwa unu okwu ma unu adịna na-ege ntị, ma ọ bụrụ ịnwago unu na-eme nnọọ ka ọ masịra unu. Ọ bụ ya ka m ejiri abịa kebezie ebe a bịa na-akọrọ unu akụkọ, mana unu meghelie mee ihe ka ọ bụrụ ihe m bịakwa na-akọrọ unu aghọtago. Ụmụnne mee na ihe ka ọ bụrụ ihe nye na anyị akara efu n'anya ma kesakwa ndeewo no ka emesịa.